Ndewonu ndị be anyị, ọkwa mmadụ unu Amaka Ofotu na-ekwu wee bụ na anyị ji bịa taa maka alụmdi na nwunye. Anyị afụgo ka alụmdi na nwunye mgbe oge gboo na nke kịta afụ na enwe a little difference. The gap is much, so to say. So I see omezi na-atụgharị uche wee jụwa ajụjụ jụwa wee jụta na ihe mee na mgbe gboo na kịta abụrụ ofu, bụ na enweche ihe a na-eme mgbe gboo anada eme kịta, mee na ada anụ di na nwunye 2 years 3 years a break go up. Inu na enwe divorce nka ifu, inu na enwe divorce na nka ọ bụrụ maka na ada enwedezi anya n'ala mee ihe ahụ emecha mgbe gboo. Ịma na oge gboo, tupu nwoke na nwaanyị anụwa dịka di na nwunye, na-enwe ọtụtụ ihe a na-emecha. Ndị nke nwoke ga-ajụ ese maka ndị nke nwaanyị, ndị nke nwaanyị ajụ ese maka ndị nke nwoke. Kedu ajụjụ a na-ajụgasị? Ajụjụ a na-ajụgasị bụ dịka agwa nwaanyị na-akpa. A ga-ajụ gị kedu ụdị agwa nwata nwaanyị eche enu na-akpa. Ajụcha maka agwa ọ na-akpa, ajụọ maka nke nwoke, tupu ebido jụwazie maka agwa ndị nne ha na nna ha, ndị nne ha na nna ha ndị ochie, agwa ha kpagasịcha. Amarụ ọdịnala ha, ihe niile ha na-eme, amarụkwanụ nke ndị nwoke, tupu a bidozie nụwa tupu ezipịa n'ọzụzụ. Ọzụzụ a na-ezipịa bụ n'aka ndị nugoro dịka di na nwunye nọgokwarụ nọtegoro aka, ka amarụ ka o jee mụta ka ndị a si ebi, ọ ga-eji tinyekwa wee biwe na nke ya. Then mgbe emesi ihe a, ndị a na-abụ ga-abịazie nụọ azi na nwunye. Mana oge kịta ka e na-emezi, nwata nwoke nwere ike nọ na Lagos, ọfụ nwaanyị nọ na Lagos, o duru ya na ọnụwaga azi na nwunye. Ya ga-emezi bụ na a ga-abịa gwa ndị be ha na nna ọbịa gwa nna ya na ọ nugokwa nwaanyị. Isi m na echi na ihe ama ndagharị, echi na ihe nwere ike chenji. Ọ bụ maka na enwero all this background information about those people. Enwero ihe ha kwesịrị inwetacha ịmatacha na ọ ga-adaba nọ n'ọma ndaba. Ndụmọdụ anyị na-enye ndị be anyị taa bụ na gị bụ nwoke, gị bụ nwaanyị chi ịnụ di ma nke chi ịnụ nwaanyị, ga-akaba ahụ hụ na ije na nke nwoke maọbụ nke nwoke jee na nke nwaanyị, marụ ọdịnala, marụ akparamagwa ndị be ndị na-achọ ịnụ na-akpagasị. Nke ọ na-abụrụ ọ bụ na anụcha nwaanyị taa, echi akọwa akụkọ dị n'ime ya, akọwa ihe dagarịsị anụ, akọwa ihe divorce na ndị ihe dịgasị iche iche. Ka anyị nụọ dị a dịka ndị nna nna anyị ha si nụọ ya ọfụma, ka alụmdi na nwunye tọkwana anyị ụtọ otu o si tọọ ndị nna nna anyị ha. Ọ ya nwe ka anyị si ka anyị wetara unu taa. Ndewonu ndị be anyị.